Gịnị bụ ọgbọnuke? Gịnị bụ uke? Gịnị bụ uke ndị mmiri? Gịnị bụ uke ndị amoosu? Gịnị bụ omeniyi? Gịnị bụ ndị eri eri aha aha? Ọgbọnuke, ọ bụrụ na i kwuo okwu ọgbọnuke, ị malụ na ọgbọnuke a na-ekwu okwu ya bụ ndị gị na ha yi bịa ụwa, ndị nwụrụ n'ike, ndị na-emerụghị ụwa ha, ndị na-emezughị iyi ha ṅụrụ wee nwụọ, ha nazie n'ana mmụọ, ha na-ebuteziri gị uke. Ọ ya kpatara eji sị gị ịnọ nọọ kaba ahụ ịchụpụrụ ndị otu gị. Ọ bụrụ na mgbe unu nọ ndụ, mgbe ha nọ ndụ, akpọọ ya ndị otu gị ma ọ bụ ndị otu ọgbọ gị. Ma ọ bụrụzịa na ha nwụzịa na-ebuteziri gị uke, maka enwere ike ọ bụrụ na ihe anọkata chụpụrụ ha nwawu ndị gị na ha yi bịa ụwa, ndị nwugoro anwụ, chụpụrụ ha oke, ha bịazie ha na-ebutelu gị uke, mgbe ahụ ka a ga-akpọzi ha bụ ndị ọgbọ na uke. Ya bụ ndị gị na ha dị n'otu ọgbọ, ndị nwụrụ n'ike, ndị na-emerụghị oge ha, ndị n'obi, ndị obi adịghọ mma, ndị eri eri aha aha. Ife ha ji ebutelu gị uke bụ na obi adịghọ ha mma, maka na iyi ahụ ha ṅụrụ ha ga-eme ma ha nọrọ ụwa ruo oge ndụ ha, ha emenwuhozie wee na abịazie gị nwa na onwe gị bụ ndị ka dị ndụ n'enu ana. Ị kwesịrị ịchụpụrụ ndị otu ọgbọ gị ndị ka dị ndụ n'enu ana, ịchụpụkwaziarụ ha bụ ndị nwụgoro anwụ, ka ha hapụrụ ide eweta elu gị uke nke a na-akpọ ndị otu ọgbọ na uke. Abịa n'ife gbasara ọgbọ na uke, uke ọgbọ na uke na uke, uke ndị amoosu, uke ndị mmiri, ọtụtụ ndị ejigo maka ya bụ ife nwee nghọtafie dị iche iche. Maka gịnị? Ọtụtụ na-abịa sị na-enweghị ife dịka ọgbọ na na-enweghị ife dịka uke ndị nwụrụ, uke ndị dị ndụ, na-enweghị ife dịka uke ndị nwụrụ anwụ, enweghị ife dịka uke, uke si na alụsị, enweghị ife dịka uke si na ndị mmiri, na enweghị ife dịka uke si na n'onye ụwa, na enweghị ife dịka uke si na amoosu, na ha niile bụ uke. Ha niile bụ uke bụ eziokwu, mana kelu ngalaba ebe nya bụ uke si abịa? Ọ ya kpatara abịa ọ dịka ya sị na ọtụtụ ndị bịazielu na-ekeji ya ekeji, ka ị wee malụ, ọ bụrụ na ị na-achụ àjà nya bụ uke, ka ị malụ ndị ị na-achụgalụ nya bụ àjà. Maka na ọ bụrụ na ibulu ebulu oke dụrụ gị bunye onye ọzọ, oke gị ahụ erubeghị gị aka, ị ka ga na-agbakwa ụgwọ nya bụ oke gị. Ya ka m ji sị ka m bịa ka m tụnye ya ọnụ n'ụbọchị taa. Akọwago m nke bụ ọgbọ na uke, kọwaa ka fa si eje na ife mere ha ji ebute elu gị uke. Abịa n'ife gbasalụ uke si na ndị amoosu, ichigakwa azụ n'ife gbasalụ ndị ọgbọ na uke, ụfọdụ abịa sị gị na uke na aka ogheri bụ ofu ife. Uke na aka ogheri bụ ofu ife, ha yitebelu, mana ị na-ejeri ya anya ọfụma, ịfụ na fa niile abụghị ofu ife. Ọsọgodo ya lee ya bụrụgodo na ofu ife ka eji achụpụ ya bụ àjà, maọbụ enwere ike o jisi ike were otu obere ife maọbụ ụzọ ife na-abụ wee gbaa iche n'ife eji achụ àjà uke na ife eji achụ àjà aka oghe. Gee ntị, ya bụ ife eri eri aha aha, ya bụ ife uke a na-ebute elu gị, akpọ onye uke, abịazie mara amalụ na uke bịa na ọ ya achị ụmụnna ya na ụmụnne ya bịa, agha ahụ ọ chịzi bịa, akpọzie nya aka ogheri. Ife nji wee jisi ike na-etinye ya ọnụ, na-amanye ya ụkwụ ọfụma ọfụma, maka na ọtụtụ ndị ejigo ife a nwee nghọtafie dị iche iche. Ọtụtụ ndị ejigo maka ife a nọrọ n'ọgbara igbogharị dị iche iche. Tupu ngaba n'ihu, unu ewe n'iwe na ọ dị ka ya sị na sinsi ọnwa na-abụ na unu anaghịzi afụ m n'ihu akwụkwọ. Ọkwa na-eme ememe ezute ike, maka na ọkwa n'ike ka eji afụnyu ya bụ ọkụ. Ọ bụrụ na ị na-esonyelu m kịta, nyere m aka tụsa ozi a, pinye aka na akara ịfụnanya, ka anyị wee gabakwa n'ihu. Abịa n'ife gbasara uke ndị amoosu, abịa sị gị uke ndị amoosu, ife ndị amoosu na-eweta n'ime mmadụ bụ omeniyi. O nwere ife a na-akpọ omeniyi. Kedu ife bụ omeniyi? Ife bụ omeniyi bụ na onye a sị gị na omeniyi so onye a, o nwere ife imechachara onye ahụ ka ọ baa uru. Ọ ụdị a ka abịa sị na enyego onye a ife dịka nde nde naira, ego dị etu a, o nwere ife o ji wee mepụta. Ọ bụrụ onye ji anya nke mmadụ ene, ọ na-akọcha onye ahụ na onye a ama mbanata uru. Ihe na ama nọ ife bụ ife ahụ eje maka ihi gịnị? Na omeniyi dị n'ime ndị ya. O nwere ife imechachara onye ahụ ka ọ kwụrụ. Ọsọkwa gị gị bunye ụwa niile a, ife iyi ka ya emie, ife niile ahụ i nyere ya ka ya aghacha n'ahụ ya n'aka, wee ruo mgbe n'ime gịnị na-etinyebe ụkwụ na mmiri, were ụkwụ wee chọba ife zoro ezo ka ọ pụta ife. Ndị Igbo ka iwu were ile gị gụọ eze gị ọnụ. Abịa n'ife gbasara uke ndị mmiri, uke ndị mmiri bụ uke si na mmiri eje. Ike uke ndị mmiri kpakenyelu gị maka na ife kwesịrị ka ị mara ịmahọ, maọbụ na ị marụ na-agba isi akwara, maọbụ na imeruho ife ị kwesị ime. Ọnya kpatara abịa sị gị uke ndị mmiri, uke ndị amoosu, uke si n'onye ụwa, uke si na nka, uke si na akwali ọmụmụ, uke si na arọbinagụ, wee dịrịzi agaba. Asịkwa ka ọgbọ na uke ife njikọwa ya otu otu bụ maka ife mgbagwoju anya ọtụtụ ụmụnne anyị na-eweta n'ime ya bụ ife. Ikekwe ụfọdụ a na-ekwu ka e wee kwuo okwu, asị gị na uke bụ uke. Mgbe iji achụbazie aja uke, chụkata chụkata, isizie ife nke ọ na-alụzikwa ọrụ, maọbụ isi onye a na-eme ife ọmazikwa ife ọ na-eme, maọbụ isi na ọdịnala adịghịzi ike. Ọdịnala ka dị ike, kama na mgbagwoju anya na-agharịkata anyị bụ ndị ọgbara ọfụ tiri n'ime ya. Ọ dịka ya sị na ọdịnala gbanwere. Ọdịnala dịka o si do, kama na anyị bụ ụmụ ọgbara ọfụ, ifeso anyị eje ka nkụ. Onye binite okwuo nke uke bụ uke bụ eziokwu, mana kelee ebe uke ahụ si abịa. Ife ọmụmaatụ, otu anyị nọ kịta, ka anyị werie na afa gị bụ Chukwuebuka. Maria amalụ na Chukwuebuka anyị na-aza na ife na-aza Chukwuebuka n'obodo gị, ka anyị weregodo obodo gị wee maa atụ. Ife na-aza Chukwuebuka n'obodo gị karịrị akarị. Ka m were ọmụmaatụ, unu ruru ife dịka mmadụ 10 ọmụmaatụ, mana anyị ma na ọ karị ihe ejezi, maka na unu dị mmadụ 10 wee sị na Chukwuebuka ahọzi Chukwuebuka. Chukwuebuka bụ Chukwuebuka, afa azara aza ka ọ bụ wee lukwa echi. Ọ ka bụ Chukwuebuka, afa a na-aza aza. Mana abịazie, ọ bụrụ na onye na-esighị n'obodo unu ọ bịa n'obodo unu si na ọ na-achọ Chukwuebuka, onye ọ jụrụ ese ga-asị ya kelu Chukwuebuka nke ọwụ ọ Chukwuebuka Okeke, ka ọ Chukwuebuka nwa mama Amara, ka ọ Chukwuebuka nwa papa Ijeọma, ka e were mmanụ Chukwuebuka nke ị na-achọ, ka oke ahụ ị chọrọ inye Chukwuebuka wee ruo nụ Chukwuebuka ahụ aka. Ife ọmụmaatụ, ọ bụrụ na Chukwuebuka Okeke ka e nyere gị akwụkwọ ọ ga-eji wee baa mahadum ka ị weta erie, ị bịazie weruzie ya bụ akwụkwọ mahadum ahụ wee wejebelu Chukwuebuka nwa papa Ijeọma, ọkwa ịma na ozi ahụ iziri izinarị ya Chukwuebuka, mana oluho Chukwuebuka chọrọ ka o ruo n'aka, o rughị ya n'aka. Chukwuebuka ahụ na-abụghọkwanụ Chukwuebuka ị kwesịrị inye ya, inyelu ya bụ ife ọ ya ha abaala ya uru, onweghị ife ọ ga-eji ya wee mepụta, maka na menu ma na ruo echi ruo nwanne echi, ọ bụghị onye nwa ka uke ahụ dụrụ. Ịfụ na ife eji si uke bụ uke, mana uke abụchaghị uke. Ọ ka mma ị na-egosi nwata awọ n'ikpe okwute, ị na-atụrụ ya aka ka ikpe ghara ịma enu ma na ka ikpe ahụ mee gịnị, mazie ndị o kwesịrị ịma. Ka ọ ka ha ma otu a nọ na Ada Ndị Gboo bụ afa m. Nyelu m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnye ụkwụ na ngalaba okwu nke kacha nke, tụsalụ m ozi a ma zọnye ụkwụ na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ ikwu ka onye ọzọ ga-afụ, o wee baalụ ya uru. Ndewonu, ka emesịanụ. Onwe ajụjụ ịchọ ịjụ, jụọ ya na igbe eji ezisa ozi n'obi umeala dịka nwa afọ Igbo. Ndewonu, ka emesịanụ.